Igbo Igbo, ekenekwa m. This video dị very very long, that's why m ka m mee ya ka ọ dị nkenke. Akụ Zion sị ka o were aka ya wee kpaghalị ya na Ngor Okpala ka o fekene ihe a ha na-ekwu, because na enwere account ihe niile m na-agwa gị. I will still tell you that na I have said it countless times. Agwa m unu sị na ọ bụrụ na ọ na village m ka m Ebuka Obi webatalụ, o webatalụ that ihe niile ọ na-alụ n'ọbụ nọ na village m, unu ya afọ ka mmadụ si ewepụta onwe ya. At a point, unu ya na-ajụ na mụ bụ local government chairman that village. Unu ya na-ajụ m na mụ bụ local government chairman, because I will make sure that I put everything on the line to protect him. If I can, if I will go as much as providing security for that village, I will do it myself. Akụ Zion sị ka ọ gaghalị ka ọ fụkena ihe anụnwa ndị anụnwa na-akọ. It is so sad that na ị na-awọchị ndị na-anụsị Ebuka Obi ọgụ n'ihe na-eme n'Imo Steeti na Ngor Okpala, ejiga allegation bịa, ejiri fake testimony, ajiri arrange, jiri nka, jiri everything bịa just to discredit and discourage him. Ị na-enekwa anya fụ na this thing anụnwa na-eme ebe is not about today. Ihe anụnwa na-eme na Ngor Okpala, it is not for today. Ihe a na-agwa gị na it is in the next 10 years, that is when people begin to see the value of what is happening there. Mana unu na-agbụ ya mgba today ka unu discredit, ka unu fụ ebe ncheresi Ebuka Obi kwakọrọ Imo Steeti, Ngor Okpala pụọ. Ngor Okpala we go back to square one ka ọ dị before. Ngor Okpala we go back to square one, because somebody like me, anụghị m Ngor Okpala, amara m na ọ na-eme exist until Evangelist Ebuka Obi mee ya announce. That is when I begin to pick interest in it, begin to hear about it, which I'm not the only one. There are thousands and millions of people na-anụbero maka ya before Evangelist Ebuka Obi hapụ Ngor Okpala. Ọ ya anachi back to square one. Unu afụkwana maka na na-agalawago ọnụ, things ebidogo me. We think that you can use manipulative way to come and imogo ka ịzọta nke gị, zọtala ụmụ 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 gị, and the mother that ị na-ebulu curse upon yourself. What shall it profit you if igbuo nwanne gị, discredit ihe nwanne gị na-eme just because na ịchọ ịzọrọ ụtọ? What shall it profit you? So pay attention to video Akụ Zion mee n'ime the depth of Ngor Okpala and some of the bushes a na-asị gị na ndị nwana na-agba egbe, anara agba egbe, a na-eme nke, anara eme nke ọzọ, ejikwa wee na-eme ya na Zion, ejikwa wee na-eme nke anụnwa ọzọ, while somebody kpọọ na phone na-asị gị na everything niile nọ side Zion dị safe. Mana ị na-epushkwa narrative na-asị ndị mmadụ na ndị Zion mere nke a, mee nke ọzọ. Ị na-asọsọ ị na-achọ ka ịnụ bad news about it now. Mgbe a na-ekwu ya, why can't nwa dibịa unu ahụ bring out security for your people, bring out that security, so onye ọbụla bụ onye zụtara ụkwụ na-asị na ọbata ka ọ bịa m create evil, ka ihe dị otu a, ihe dị otu a mee ya na create noise and constitution nuisance everywhere, na-discredit ihe nwanne unu na-eme? Biko nene this video ka ọ dịkwa. Apa? Yeah, with the excuse me, excuse me. Yeah, with the gates. Yeah, the entrance gates of Zion Ministry. That's the entrance gates of the entrance gate of you can see workers na-arụ ọrụ maka ndị nọkwa na Facebook na-akọ. I just say let me use this hot afternoon, since I didn't go today, see so how workers Ngor Okpala a na-ebugharị rumor na Facebook. Look at the quality of work going on in Ngor Okpala. When you look at from afar, you see people who are working there. The express ka moto na-agbara onwe ya na express. Look at ma ndị ọkara ebe ọkara si agbafe express, ma moto ọ moto ga-agbafe ihe a na express. I'm going to show you people all the angles of this Ngor Okpala now. Work is ongoing. Maka ndị na-ebe a na-akọ na ndị Fulani ọ na ndị ọgba egbe bịara anywhere in Nigeria, is that Okawe news again? Like, is it still a news again in Nigeria that na ndị ọgba egbe, that na ndị ọgba egbe, Okawe news again na ndị ọgba egbe bịara anywhere, ịgwa ndị ọrụ na-agara onwe ha on? Look at the level of construction work going on here. Then emezie ihe mere ndị mmadụ ebido Ngor Okpala, Ngor Okpala, Ngor Okpala, Ngor Okpala. A na-ahype ya na Facebook, na-ahype ya iri na-awụ ka a mara m ụta ga-esi hypụrụ ya oo ka o megide Zion Ministry. Ngor Okpala wụ ofu ebe. Ngor Okpala wụ ofu ebe. Ngor Okpala is a local government. Nwere ekwuzie Ngor Okpala kịta na onye ọbụla na-achọ ka onye na-achọ ka etwistie ya, ka etwist wee, ka etwist wee, ka etwist wee, ka o mee Zion Ministry affect. Ihe akwa arụ ala ka ọwụ arụ ala, arụ ala adịkwa ha mma, arụ ala adịghị mma. I will take us, ama take care to everywhere ọrụ na-aga on na Ngor Okpala here. Ihe ahụ, those old building, ihe ahụ unu m gatụ m abanye moto. This thing just come across my mind. Maasị kalịkwa ya anyị na-ebute ihe ọrụ na-abara onwe ha, ya anyị na-ebute ihe ọrụ na-abara onwe ha. Ndị asa express bata ndị unu maka na part of Mbaise so na Ngor Okpala. Imagine how far Mbaise dị na o nwere Ngor Okpala bara Mbaise. Maka na airport so na Ngor Okpala, o nwezie emeziri airport anụ ha Ngor Okpala. Onye ọbụla na-achọ ka e twistie ya, onye ọbụla na-achọ ka e twistie ya ka ọ bịa ka ọ wụ nnọọ Ngor Okpala Ebuka Obi, just ka a kpọọ nnọọ nwoke mmadụ, ka a dọkpụta nwoke mmadụ na-enwe ihe o mere unu dọkpụnye n'ime ya, ka a dọkpụta nwoke mmadụ. Since after 100 days mama nọ na Lagos, o nweghị video m na-anaghị abịa here. We have never stopped work anywhere here one day. Ndị mmadụ na-eru ụmụ ha na-akọ eri ihe ọnwụ. Ndị mmadụ juru ebe, ndị nke a juru ebe ọnwa atụrụ even ndị nke Lukas, ndị nke arụkwanyere, ndị nke arụkwanyere na 100 days, ndị nke. I hope you guys are hearing me. Unu anụkwa ihe m na-ekwu? I want to see it in the comment section that you are hearing me. Otherwise, I will go and make a video and record it and post. Somebody comment in my comment section that you are hearing me. Let me see a comment on the comment section that you are hearing me. Look at work ongoing. The ọrụ na-aga on. They put the thickness of ọrụ na-aga on here. Ụmụ ndị mmadụ wee ihe a na-arụ onwe ha ọrụ. A ga-eru go down to the toilet. Ebe a na-eme construction, the toilet. Ihe ọ ndị contractors dị ihe a, ihe ọwụ ndị ọrụ. Ihe ọwụ ndị ọrụ juru ihe ebe a na-arụ onwe ha ọrụ. A na-ekwu jisie ike nụ. Ndewonu. Ọkwa ndị ọrụ kwụrụ were ya, ọkwa ndị na-arụ na hotel kwụrụ ebe a. Aha. Ọ ndị ọrụ dị ya kedu izi ya na-etikasịrị na Fulani nke mee nke a, ndị na-agba egbe mee nke a, mee nke a, just ka afọ nnọọ, ka afọ nnọọ ụta ga-esi akọjọ onye aka ya dị ọcha. Ife onye ife ọdụ onye ọgbọ gbanyere ring light, ee, ka anyị mana m onye eziokwu, onye a ga-start gị from ịmara m onye ibe gbara igwe ezigbote onye asị. A na-ebuild more hotels. Ụlọ niile anyị fụrụ na-epentibeghị last year, oh, sorry, during the 100 days, eh, ụlọ a na-epentibe during the 100 days, ọkwa ka na ebe a na-epenti ebe a ka mụ asị ka mme ebe a ka mụ sị ka mme ọdị esi nke m ebe a, ebe ọ n'ọrụ the high level of ọrụ na-aga on here ekweghị m bịa bịa ihe a bịa ọdị esi. I am sleeping here. Ebe a ka m na-arahụ. I am sleeping here. A lot of people be here. People are lodging here comfortably from those hotels here from Bar. Huh? I no longer go to my house because here is comfortable. Ọ ndị ọrụ juru ihe a, lekwa ndị pakịchara ebe a. Ihe achọwụ ndị ọrụ na-aga ihe a. No, na they work here, ba? Hello. You dey work for the hotel. Ndị acha ndị ọrụ. Are you not a worker here? You see? Lekwa onye ebe a na-emere onwe ya plaster. Eh? Akụ ha kpom, akụ akpom ebe a kụrụ kpom. Lekwa as far as airport dị. Airport is a one of airport wo, airport wo Ngor Okpala. Ihe mere airport akpọ bụ Ngor Okpala. A na-achọ ka e twistie ya, ka a gbajie ya, owu ka esi gbajite ya ka o mee Ebuka Obi affect. Nwoke na-asị gị ji, nwoke na-asị gị ede, nwoke na-agba mbọ ịfụ na Igbo na-aga n'ihu, nwoke na-agba mbọ ịfụ na o kwuchitere ndị Igbo the little way he can. Ma ọnwụ na-agịkwa anụ ọnwụ ndị mmadụ juru elu ụlọ ebe a na-amachi AC. Eh? Edo n'ịntanetị na-akọ ọndụ daddy hafa ọhụrụ ka ị na-arụ ebe ahụ. Ndị mmadụ ebe a na-arụ onwe ha ọrụ. Ee, nwanne m, daalụ nne. Ndị ba agbara ọsọ ebe a. Ihe ahụ just an emergency, ihe a emergency video m chọrọ ime na video m chọrọ ime na I will still go way down to Oga, what's the problem? I will still go to way down to way down to to the toilet. I got become resident, so I'm not going to resident. Because on the man have na arụ ọrụ. Kedu na kedu ndị mmadụ na kedu ndị mmadụ na-ezuzude? Kedu people na-emesasịdịrị? Mana obirigwe achịgbuolu n'ọchị. Obirigwe achịgbugoro n'ọchị. Eh? How people juru ihe ebe a? How ndị mmadụ bụ ihe a? I sleep here personally. Ma ndị nta ma ndị nta commissioner, the commissioner was here. He slept here how many days and left? Ọ ndị mmadụ juru aka ụlọ na-arụ ọrụ. Eh? People gbapụ ha na-akọ piti piti piti. Ọchịrịcha dị ha ngachara elu ebe a. Ọ people na-arụ ọrụ ihe a. Look at that side. Ọ na ebe a dọrọ mma mụ ịgafe that side. Agụrụ na-agụkwụzi mmadụ dị ebe a ịkọwara ndị ara ihe ha achọghị ịghọta. Nna, jisi ike. Ọkwa ọrụ na-aga. Ee? Gịnị ka a na-akọ? Ee, nna m, ọkwa ọrụ na-aga ọfụma. Jisi ike. Ọ bụrụ ebe a dị busy na-agara onwe ya. Agụ na moto m adara ugbu ala. Agụ na-agụ mmadụ. Mbụta rụrụ ọrụ ya eribe m nri. Lekwa ọrụ na-aga na naga. Lekwa ọrụ agara onwe ya on. Biko chetara agụ ezigbo agụ na agụ azụ. She's laa turn reverse. I say reverse. Nwa ya reverse. Asị m gị tọọ o zuola jiri nwayọ ịgbafere m na-achọ. Bịa, ihe ahụ ya anyị na-eri na side. Bịa, onye puff puff. Bịa m taratụ na ihe anyị na-atọ na side. Ezigbo nri adịghị ebe a, vegetable adịghị ebe a. Ihe hụrụ gị taa na-arụ ọrụ ị na-arụ. Ndị supervise your work. Kedu ihe this young man mere ndị Igbo? The first one ebuzo butegodi old video. Ebuzo bute old video ihe mere sis mgbe nwa zan nyere m ka m ta nne. Ọ dịkwa ụtọ? Ọkwa ebe a nọ m ya dịkwa bit. Eh? Eluigwe. Nne gị ata. Nye ego. Hmm? Ngwa maka moto bu ya gafe. Gawa straight. Na-aga. Ọ ndị mmadụ ebe a na-arụ onwe ha ọrụ ya. Ọ ka esi eri ebe a. M hụrụ ya. Ekwa nye POP ya. More building na-aga up. I hear there is more building. Hmm? Well, there were more hotels. Ndị bịara ebe a, ndị bịara doing 100 days mana from here now. Most of them was on completed building. And most of the structures, it was there before. The one in the ebe a wụ new structures etiri after 100 days. Yeah. Agbataghị m. Agba new structure lekwa ya. Ndị bịara ebe a doing 100 days mana those ụlọ adịrọ ebe a. Now, Ndị bịara during the 100 days knows that now. Hold on. Ndị bịara during the 100 days know that na na the building kwụsịrị na ụlọ epentịrị epentị ebe a. Ndị bịara 100 days. Are you guys hearing me? I want you guys to be commenting. Let me know that you're hearing me. Ndị bịara 100 days mana ụlọ akwụsịrị ụlọ epentị ụlọ ụlọ akwụsịrị ụlọ epentịrị epentị ebe a. Ebe a ka ụlọ akwụsịrị. Now, gawa. Na-alakwa ebe ọdụ na arụ a na-arụ na-aga. These are more building. No? These are new building. Hold on for ya. No, no, no. This is a new building. Look at it. Look at new building. Look at foundation coming up. The other side of the road. This is a new building coming up. Ihe awa aja gbatara ọhụrụ. Ihe awụ new sand. Look at it. Aja ọwụ ugbu a ka a gbasara aja ndị a. Look at you. Wait, let me come down. Wait, let me come down. Ka hapụ ịdịka egwuregwu ka m na-egwu. Yeah. Lekwa new building erected. After 100 days, ugbo. Ọ ndị mmadụ na-arụ ụlọ a. Nna ike ike. Yeah. After the end at the end of 100 days, ka e bidoro ụlọ ndị a. Akwa ife na-egwu foundation. So after 100 days, ndị Daalụ. Alụ. So after network dị here. Network dị here. It go after 100 days, ka e bidoro Rwanda. All this long, ndị okwu na-aga now. After 100 days, ka e bidoro. Work are still going on. Ndị mmadụ. Work are still going on. Look at it. Eh, senior. Ka ọ chukwu mere. Daalụ rinne nna m. Ụnụ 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 ọrụ m. Ụnụ ọrụ m. Ndị mmadụ na-asị m, ndị mmadụ na-ekwu n'ịntanetị. Ụnụ agbaala ọsọ, ụzọ ọrụ a na-arụ ebe a. Were. Ah. Nna bịa. Nna bịa. Ihe a wụ ọrụ ọzọ a na-arụ. Ọrụ dị ebe ebe niile. Old Madara site. Ọrụ dị. Ihe a wụ after 100 days, all right? Ọkwa after 100 days program ka bidoro ọrụ a. So you see, they way down to ebe ụkwụ m na-aga eru. Ihe a after 100 days ka ebidoro this work. Look at it, it's a new foundation. Look at it. Look at it. Look at the blocks. These things are aka were ihe a. Werela 1 week were ihe a. You see it? Were 1 week a were ihe a. Were ihe ka ndị injinia juru ime ala. Kwefu ndị nọ n'ime, kwefu ndị nọ n'ime ala. Kwefu ndị wụọ wụọ. Ndị wụọ wụọ. A na-awụ kwefu ya na-awụ ebe eri ebe emihi. Everything is going well. Yeah, new structures. So apart from the structures that was apart from the structures, apart from the structures nke 100 days, apart from the structures in 100 days now, these ones are new structures. These ones are new structures. There. Apart from structure nke 100 days, I want to see your, I want to see here on comment section. I'm not putting them with the network na detwa. Nna bịa, eh, nna bịa achị. Lee ya. A ka na-egwu ebe egwu. A ka na bibi igwu foundation ebe ahụ. The same thing with that side. Look at it. Look at it. Look at it. Look at that. The same thing with the other side. The same thing with the other side. Ụfọdụ ndị egwu foundation ebe a. The same thing, new building. After 100 days. New building. Kwere ekele ebe nke a. That side, ihe ebe m na-atụ aka now. Ụta ndị ashịrị ụlọ a na-abịa now. New building, more than 15 to 20 buildings. Eclear ihe ahụ ịhụ ka ekechichara apọshọn go ya that the engineers ga-ebido gube. The same thing with aka. That is to say, from now to the next 100 days, all the 100 day program ebe a, ụlọ ga-esizi ebe ahụ hotel kwụsịrị for ruo na ebe ahụ emere crusade. Because I'm almost there. I am almost there. Work is going. Onwere onye na-achụ. Onwere na-achụ anybody. Just knock ka etu isi news ka o mee Ebuka Obi affect. That's all. Ka o mee Zion Ministry affect. That's all. Enwere ihe ọzọ ka a chọta ga-esi pịchawa ya pịchawa ya ka emegbu onye aka ya dị ọcha. Ka emegbu onye na-asị hụ gị ji. Ka emegbu na-asị hụ gị ede. Mana obiri igwe achịgbuola gị n'ọchị. Obiri igwe achịgbuola. Ekwe ya aka ekwe ebe clear clear. If it is not more than 20 buildings. Look at it. Work is going on here. Is work not going on there? Is work going on? Uh-huh. That's good. Look at it. All of them I got over on. All of I got over on. Yeah. Call this now. Good afternoon. Uh-huh. Good afternoon. I know new foundation, right? The foundation of 4 and Yeah. Yeah, foundation of 4 and the block are moved. The block are moved. All right, that is there. On I go off, man. I go with Jika. Okay, you see, no. Oh, but I can't me out and them one on the room on the internet. Na-agbala ọsọ ebe a na nwozi ọrụ a na-arụ ndị na-ebe afọ anyị afọ ndị Fulani ndị Fulani afọ ha anyị isi ya m na ụkwụ na-afụghị ya efughị ya na mbọsị nwa ndị nwa gafere ha na ebe na-arụ onwe ha ọrụ and onwe ebe ka ha batara n'ọkwa na mere orugo mere gafere onwe ha ndị na-achụ nwere ebe a kere ebe what is the problem kedu ihe Ebuka Obi mere unu ka a na-ajụ ka ihe Prophet Ebuka Obi mere ndị mmadụ ihe Prophet Ebuka Obi mere ndị mmadụ a sị m nnọọ ka m agaghị ọdị esi ka m nọrọ ebe a wụrụ aka na-aga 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 na-agachi ike na-agachi ike ka m agaghị ọdị esi agaghị agwara m ka m gacha ezigbo nri ya. Come on, go this. Yeah, left and right. Look at fresh. Look at fresh. Fresh sand, oh. Fresh sand. Fresh sand. Fresh ocean aquaco for Ewu Foundation. The pier. Eba park here. Imagine how far I'm going. I'm almost to the Zion ground, though. I'm almost to the Zion ground. Buildings are coming up. Buildings are coming up. Buildings are coming. Buildings are coming. Look at fresh sand. In a waja here waja was today tomorrow today today yesterday but they laja they look then that was ever or the kaja was kemgbe ya only be ya only be ya only be crusade. You should know by now. Now I'm almost I'm almost Zion ground. You know, you should know by now. Now I'm almost Zion ground. By now, by now, by now. Look at here is also already here is cleared. Wait for them and here. Wait for partitions here. Wait for them in opposite here. Wait for partitions here. Hapụ na onye chi ya onye chere egbu ọrụ ha ga-egburu ya onye ọ na-chi ya na-egbu ha ọhụrụ ofikila onye ọ na-chi ya na-egbu ha ga-egbu ya. Hope you guys are hearing me. If you are hearing me, indicate on the comment section. It's where my sister come forth. Look at it, look at it. Work is ongoing. Ebe akwa, ebe akwa, ebe akwa, Recently, ndị mmadụ chọrọ ịbịa m ihe a na-eme. Weta side, weta side, weta nwụrụ. Ihe ọkwa ihe akpụcha akpụcha ndị mmadụ bịara ha mere onwe ya. Ọgwụna ahụ na ụlọ na-eruzi na Zion ebe anyị mere crusade na afụghị ya. Aka nne aka ekpe. Ọ na-afụgwu ya. Ọ na-afụgwu ya. Lekwa ebe ahụ ere mmiri, ebe ahụ ere mmiri wụ almost Zion gara mkpo. Ọ bụ ebe ere mmiri ahụ. Ọ na-ahụ ebe ahụ kụrụ something ere mmiri. Lee ya. Lekwa ebe ahụ kụrụ something ere mmiri ebe a. Ọ bụ ebe a ka akụrụ, ọ ebe a ka akụrụ bacha ere mmiri, onye ahụ akụrụ eji wee ere mmiri. Lekwa ebe a, kwụrụ na hotel ndị na-arụ hotel na hotel abịakwutego hotel abịakwutego the hotel abịakwutego the ebe mere crusade now. Now lekwa ebe mere crusade now. Look at it now. Look at it now. Ma ọ taka ebe a na-arụ ebe a na toilet. Ma ya nọ ka ebe a. Ihe a tractors, ihe a new machines. Ụlọ ahụ machines apakịrị ebe a. Ihe a machines dị n'ọrụ. Lekwa ebe ebere crusade ile anyị bere ihe ebe oche dịgasị. Tagota. Sheba, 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 sheba. Sheba straight ebe a na. Sheba wigo. Ebe a na. Afere with the speed. Look at it. Ụlọ ndị security. Ụlọ ndị security ka a na-agara onwe ha. Efu ndị security. Ụlọ ndị security dị egbe. Ha nọchara down here. We're secured. Holy Spirit na-esecure, mmadụ na-esecure ya. Kedu ihe a na-akọzi? Ọkwa efere ebe m gbara, ọkwa efere ha afa m gbara wee fụ ndị security, were arm security. Ụta ka drone dị ebe a, everything. Lekwa toilet, calm down. Ya ka m richu anyị. Ụta ka, look at how toilet ji na ala elu. Ụzọ dịkwa m si aga ebe a. Well, how toilet is now? Look at the quality of toilet going on here. I gotta go move. Look at the quality of toilet going on here. I wonder about the spend. I got a toilet. A na-ekwu piti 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 ka a kọwa Ngọkpala ịmaka otu Ngọkpala ha fọ Chineke ewepụta taa mkpu niile ọkụ. Look at the type of construction work. Aja aja dị okwute chipisi a n'ebe a. Ime ego na agba ya chipisi a ịhụ na gbasara ugbu a. Ịfụ nọ ebe m chipisi a si gafee. Ebe chipisi a si gafee mere moto m aga agafenwu. Ebe moto bịa gbasasịa this thing. They're going the type of quality to. Aha. Ndị security akpọrọ m amaghị onye nwoke. Agbanyere ebe video. Agbanyere. Agbanyere video. Achọrọ ịgbanyere ebe video. Ọkwụna ha ọkwụna fụrụ ndị security n'ebe a. Akwụna otu esi control m ozugbo ka amụrụ na-eme video. Because I'm not far. Akwụna otu esi control m ozugbo. Ka amụrụ na-eme video. That's the amount of security that is here. Akwụna fụrụ ya. Huh? You see? I'm coming. Let me post this thing. Yeah, you are doing what? Even I say I am live here. I like the way you controlled me. So people also know that there is security here. I don't know if you're getting my point. The way you control me, hey, bring that video. It me, it's with me. So thank you very much. That shows that there is armed security here and you guys are active. So you are working under who? Chibeze. Beautiful. Well done, man. Thank you, sir. Thank you very much. Where is Chibeze? Chibeze is not around. Okay. Thank you. Kwuru otu security control mụ akwụkwọ akụza ya nkwa ahụ. I had to come and explain myself. N'ebe m nọkwa every day. No, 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 kwa ahụ m. Ọ control m ozugbo. Ayi, Jesus Christ. Ndị mmadụ ya anya ụfụ n'ebe Ebuka Obi nọ ga-egbu unu. Agwala ya ngwa, agwala ya nchere. Look at the thickness of work na-agaghị ya. Look at the type of toilet a na-eme ire ebe a. The quality of toilet. This is toilet. Ihe awụ duplex mmadụ, ihe awụ express. Lekwa ndị nọ n'ọrụ ebe eri. After ụfọdụ gara break. Ọ bụrụ ndị na-awụ pillars ndị a. Look at the type of toilet a na-arụ ebe a. O nwere ọrụ akwụsịrị akwụsị ebe ụmụnna. Okay, why they leave ya na okay ka ebe a seti ya. Aka wụrụ ya awụ. Aka wụrụ ebe awụ. This is toilet. This is toilet. Look at the quality of toilet na-aga on ebe a. Kedu ihe this man mere unu? Ihe ka na-agba m ara. Kedu ihe this man mere unu? Unu foto security control mụ akwa akụ Zion o. Ma gị maazị mgbe gị nwa ga-esusuru bịa ebe a egbu ya ga-egbu gị ebe a. Anya anya agba mbọ mepee gị ozugbo. Ife ka ha si na ọfa ahụ m hụta m ọfụma. Na ọma anọ mụ a. Ọ hụta m ọfụma ọma anọ mụ a. Ọ sị bring that phone, ọ nọ ya. A ga-akpọkwu gị arrange. Ka iwe ma the level of security that is available here. Na iletezie ya. Iletezie security n'ebe a, i wee sizie na gịnị mee. Na onye na-agba ọsọ. Ebe, when, how, how? My question is how? Just ka akpụtọọ onye na-eme ihe ziri ezi. Kemgbe ebido na-akpọ afọ ihe ọjọọ akpọ ihe ọma n'ala Igbo ka ihe ọma ihe ọjọọ arụ ji bata n'ala Igbo. Kemgbe ọ na-agba afọ ihe ọjọọ afọ ezigbo ohere gwa lista nọ n'ime ọhịa na-asụ eji arụ ọrụ. Lee ya. If this is not on, are they not working with it? They are working with the jet, right? You see? Jet n'ọkụ n'ime ebe a n'ime ime ebe a. Lee ya jet na-asụ asụ. Ọmụ ụgbọ ya. Has it been on for how long? For 1 hour now. For 1 hour ka ha gbere ya wee na-arụ ọrụ ebe a. What is your blessing? For 1 hour here ka ha gbere ya. Okay, he went to arrange for block. Okay, the engineer went to the toilet. Went to arrange for block. Kezi ha na-agbara onye na-onwe ihe o mere mgba. This thing remember my question. Yeah. Okay, now they wait for the block when they bring up. Has it been any time you people stopped work here? Has it been any time anybody is running here? I don't know. Is now what did they do now? The block. Yes. And the blocks. They don't bring block yesterday. They don't bring today. When I say what they do now like this. And the blocks now. They don't bring block yesterday, they don't bring today. Yes. That's the only problem again. Nobody carry gun here because they pursue anybody. My brother, I like the way you approached me. I will see you specially. No problem, sir. That shows that you are very active. No problem, sir. That shows that if I go in high, the person will collect immediately. I'm going to do security control. Kusuo. Who is that? Where is that? Nke wo na maka o ma mpiti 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 ewere kwekwere ogwu ya. Eh? Road still here, yeah? Oh, some of your men are in this road. And your men are also there. Your men are also there. And here is motorable. No. Where is motorable? I have to talk. Are you going to the other? I want to go to residence, yeah. Okay. Which means you have to flow like this now. The track road. At the end now, then... Okay, I know the place. I know. Other him, man. I got to that track road. That was why I didn't want you to come. So I'm going to that one. I got join that track road. Man, the shape about to try. Shape about to shape about to go. Up takota gafere. Up takota. Aha. Ka ihe a na-akpụtagharị, ka ihe a na-akpụtagharị. Watch. Banye ụzọ a. Si aka akụ banye ya. Look at what is going on here. See ebe a. Ka bịa nso maka video signboard. Asị nke maka ụta mana bịa nso ka video signboard a. Wait, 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 wait. Ụlọ fụrụ ya. Ka ọ dị ebe na signboard a. Ihe a wụ NDDC. Let me come down. NDDC. Man to this signboard on Tuesday. NDDC will not be with ọkụ ebe a. Imagine the level of development going on here. Kedu unu jidere wicked ma kedu unu ji agbagide onwe unu wicked? A na-arụsa ndị Igbo na Naịjirịa, ndị Igbo were aka ha na-arụsa onwe ha. Kedu egwu a na-arụsa ndị Igbo na Naịjirịa, ndị Igbo were aka ha na-arụsa onwe ha? Legodi ndị na-abịa itinye ọkụ ebe a from the presidency ka e kụwara akụwa. What that would have not happened here? Ihe na-enwe ike imeri ebe a, installation of solar and street light at Zion City road and environment, Ngor Okpala, Imo State. Ihe a lot, ihe a lot 2, enwe lot 1, enwe lot 2, enwe lot 3, enwe lot 4, enwe tiru ebe o kwuru a na-abịa well solar system ga-enye village ọkụ, whole of this area ọkụ. And say, why are we wicked? Ah, why are we wicked for no reason? Why ka ha ji gba wicked? Egodi na-eweta, egodi ebe ọkụ si na-abịa. Ihe a solar energy onwe gbasara anyị na NEPA. Oh God. Let's go to the residence. Let's go to the residence. Don't take any fake news from anybody. Don't take any fake news from anybody. Akwa na-agba ọsọ mụ na ebe a. Agba ọsọ mụ mụ eyizi ebu zaba. Ebi ebi here. Eh? I am living here for past a month and then. Okay, I think I probably one or two times, but still come back. See, because ihe m pụrụ sef erughị oruhu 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 2 days. And I can so say, boy, I stretch one month. Na nna ebe a na-aga n'ụlọ. Eh? Boy, I stretch one month na nna ebe a. Gịnị ka a na-agbakirizi ana? Anyị agbapụ road mana Africa moto na-agbara onwe ya na express. Eh? Ime ọhịa niile hụrụ ebe ndị security na ya ite isi ebe a e collect efere na-abụ ọgbanje ọgbanje agba gị n'ime arụ. Ọkwụ na ihe m na-ekwu na comment na ndị na-eso ya na-ashị anyị ihe a na-ashị anyị ya na-ashị anyị na-ata gị ndị mmadụ. Ị na-ashị anyị ya, ị na-ata gị ndị mmadụ. Hello. Ị na-ashị anyị ya, ị na-ata gị people to come and see how it is going. Eh? Ị na-ashị anyị, ị na-ashị anyị, ị na-ata anyị ya, ị na-ashị anyị, ị na-ata anyị ya, ị na-ashị anyị, na-ata gị people. Eh? Unu kwere asị, thank God for Zion Ministry. Even anụdụ anụdụ kesi dị agha concerning Zion Ministry. Onye ọbụla adị sorry. Anụ kesi dị agha concerning Zion Ministry. Onye ọbụla adị sorry, dị sober, a na-ebe ka ị ga-esi gbakọta wee nye aka na-ewu. Onye ọbụla adị sorry, dị sober, na-ajụ ka ị ga-esi ga-enye aka. Eh? Legodu ụdị ọrụ na-aga on ebe a. Legodu nnọọ ụdị ọrụ na-aga on ebe a. Ụnụ na-eme ala ekwesị a na-eyi uzu unu. Eh? Agbagbusigo ndị mmadụ. Lekwa ebe m na-agba na ọkpụ nna na-agba brake n'etiti ebe a. Arụ adịkwa adị. Gbaa breki n'etiti mmiri anyị atọ ebe a, ma onye apụtọpụtọ. Gaba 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 gaba. Ya apụtọpụtọ gbara breki ebe a. Legoro ebe m nọ. Ebe nke a na-asụba asụ, o nwere ewe gbara m egbe ebe a. O nwere polisi hụrụ m ji, nwere amị hụrụ m ji ebe a. O wee so m na lekwu ya, lekwu ya. Enwere polisi so m, o nwere amị so m. Ọnụ ga-azụ ike o. Eziokwu m o. Ụnụ gata na ụnụ ga-azụ ike. Zọkwasị ofu ụkwụ ebe a. Zọkwasị ofu ụkwụ ebe a. Zọkwasị ofu ụkwụ n'elu ebe ị nọ n'etiti. Unu were ebe anyị si gbara nụpụta. Na-alekwa ndị na-arụ ọrụ. Look at ndị na-arụ ọrụ. Look at ndị na-arụ ọrụ. Look at ndị na-arụ ọrụ. Ọhụrụ ka ndị a na-arụ ebe a. Anyị emechikwara ndị different people now. Anyị na-aga na-aga ọga. Ihe anyị na-akpụrụ ụgwọ na blọk. Anyị apụtago na residence na. Ihe a blọk ndị akpụrụ akpụ. Ihe a bụ blọk ịhụrụ ndị a na inside na-eche. Ọ ya wee ha. Ka ezi ebe a na-agbazi ọsọ ebe a. Kedu ihe wu ihe mee ha etwist kata ya twist kata ya ka elewe ka o megide saa ministry ka elewe ka o megide Ebuka Obi. Chineke ga-akpọrịrị ụlọ ọkụ. Speed, speed, speed. Yeah. This thing is residence now. This is residential aspect of this site. This is a residential aspect of this site. This site. The all can on the residence. Kedu ihe anyị emere unu unu zuo ike? Ọ na-abịago bịa taa m ahụ for nothing. Ekwe ụlọ. Ọ ndị mmadụ nọrọ ebe a ji nwanne. Anyị agaghị esi ebe a bụ nweta anyị agbanwe ebe a na-eme shop. Ọ baigori bai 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 ka anyị cheke ọnọdụ anyị agbakọkwa. Mana a na-eme shop. Ọsọ bai ka anyị ji abịa ebe a. Ọ bai ka anyị ekwe ya. Ihe nwaanyị ihe nwaanyị ihe nwaanyị n'afọ ebe na-aba. Ekwe residential ndị mmadụ nọrọ. Ọ ndị mmadụ nọrọ n'elu ụlọ ala this. Ọ people jiri ihe ebe a na-arụ ọrụ. Na-aga na-aga ka ihe ebe a ndị mmadụ ka. Ugwu na-egbu m ugbu a. Ejina ji m olu n'abalị. Na-aga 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 na-aga. Just gbasa ya ụkwụ gaba. Ihe a residence. Ọ ndị mmadụ kpochiri foundation ihe a. Nnamdi ihe nwaanyị n'aka. Wepụta aka ebe a. O zuola. Ozuko. Ọ ndị mmadụ na-arụ ọrụ ihe a. Ọ dị mmadụ ka ọ na residential. This is the residential aspect of it. Na-aga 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 na tọpụta. Machine ka anyị na-eji abịa ebe a, moto atụkwala ebe a. Tụkwara aja agbara ebe a. Wee bee last chere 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 ka anyị gee gee. Chere ngwu moto atọrọ atọ. Ee, ndị mmadụ n'ọrụ. Toyota. Tiwe, ọ ga-aga. Ọ ga-aga tiwe. Mba, ee, gị gba gị gbara ebe ya. Anyị bụ Igbo. Na-eburu na mmiri anya. Ebe ọ ga-agakwa agha. Gota, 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 gota. Lekwa residence, lekwa residence, lekwa residence. Nnamdi. Ebe a ga-agba. Ọkada ka ị na-eji abịa ebe a. Come, Oga. We that place dey motor outside now. Which other place dey motorable to outside? So, where is it make I follow? Ngwa tọnụ. Tọnụ tinye aka ebe a. Nada. Nada. Ah, you don't want. Uncle, what was it like? Yeah, boy. You said that here. Hey, man, follow here. Which side? Which side I go follow? Huh? I want guy, go speak now, there. What's it about? I'm on address English. Okay. Huh? Huh? Follow him like this. Okay. Okay, sir. Thank you, sir. Go. Okay. Ọrụ na-amachiri onwe ya speedily. Gba tractor n'ọrụ where I cannot reach with my leg o. Gbọtara eke ụtụta. Gbọta. Gba tractor n'ọrụ. Ya residential. This speed, this speed. This speed. This is residential. Wait. This is residential. Residential work is ongoing. So you're not gonna go when I move and say, look at it. These are residentials. You are building them on Look at residentials. Residentials. Residential. So residential, residential. Residential. My audition for today. MLM of ma. The main road. All motor na agba ihe ebe a. Ihe akwa moto ndị mmadụ na-agba ihe a. Ụlọ ekwukwa main road a na-ekwu okwu ya. Lekwa residential ahụ ebe a. Ihe a bụ ihu Zion Ministry. Ihe a bụ ihu Zion Ministry. Ọrụ ọrụ ka a na-eme off-road ihe a. Ihe a dị na-arụ onwe ha ọrụ opposite. Lekwa security house. Ndị mmadụ na-arụ onwe ọrụ ha. Kedu ihe a na-akpagburu onye aka ya dị ọcha? Ka ihe n'ojuju gbakọta aka gbuo onye aka ya dị ọcha. Nna gị awa na nna gị atụ ahụ. Ọ ga-enwe ihe ma nna agba atụmatụ zọgide brek ụkwụ na ya o. A gacha zọgide brek ụkwụ ya. Uche gị rubere moto echenjila sound. Ewu nnọọ driver aka ewu. I swear to God. Mụ ahụ moto mụ ahụ igwe gburu na moto na-eti eti. Ekwere ya. Ele ekwere ya. Ekwere ya. Agapụtakwala m ebe họteelụ ahụ, echekwa m inside. Agara m ga-agba ime ime. Agara m ga-agba ime ime gbapụtakwa ebe hotel ahụ again. Lekwa main road ka ọ tọwara onwe ya. Ndị mmadụ lọtawa ọrụ in the evening na ebe 5 6 na ụzọ echie na mmadụ 5 6 na ụzọ echie na mmadụ. Awụ ihe a dị ihe awụ ebe hotel m si baa ihe a. Ọ ebe m si baa ihe a. Kedu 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 na-emesasị? Kedu na-eme kedu kedu na-eri mkpọtụ? Kedu na-emegharị onwe ya Zion ground? Ọ moto all transportation nwe ihe a. All transportation bụ full load nwe ihe a. Ọ bọọsụ bụ full load gafere ihe a. Ihe a tanka bụ mmanụ si Port Harcourt. Ọ ya nwe ihe a. Ihe ọwa ọrụ na-agara onwe ya ebe a. Ọwa ọrụ gagara onwe ya ihe ebe a. Lekwa Chinedu onye ogbe afọ ọ bịara eburu block. Onye ọ na-akwanyere onwe ya ugwu. Onye ọ na-akpọ onwe ya meeting. Ụnụ hụrụ sweat m na sweat. Achala m oil oil ka gara ọtọ ka chicken eghere eghe mmanụ bara. Onye ọ na-respect onwe ya. Ị nweghị ike. In conclusion, before I end this video, ị gaghị egbu onye chi ya na-egbu ha. Ya wụ ụnụ ga-akwatugo Ebuka Obi ọza ministry. Ụnụ amago effort unu mere ịkwapụ this great ịkwatu this great man. Ụnụ amago lot of people amago effort unu tinyere mana ịma na-ekwe ada. Iburu anyị nwa na onwe ya wụ ụmụ bọyị ya. Ahụ na-akwatụrụ gị anyị ọ wụrụzi ọga kpatakpata na onwe ya. Anyị ọnwụ ụmụ bọyị na-enwere ihe anyị che. Ike ekpere adịghị ọgwụ m onwe nke m na-eme. Ama akwụdị m left, ama m right m. Nọ na ama m ike dị na Jizọs. Na ihe mmanwụ edere ụgba edere ose nọ na Jizọs ka ike dị. M ga-eji nwa egosi ndị amị a kọtụ ya. Ekwe ihe ọwụ a very big army checkpoint na ebe a. Ihe a very heavy army checkpoint. Ihe a very big army checkpoint na ebe a. N'aka laghachi azụ go na-arụ ọrụ m na ọ very big army checkpoint. Ihe ọwa army checkpoint ya.